isi Ụkwanị, isi Ọnịcha, isi Abakaliki, isi Owerri, isi Aba, isi Obigbo, isi Ikpere, ma isi Egbema, ebe ọlọ sọrọ gị siri anyị wee otu anyị nwanne. Divide and rule can never work again. Anyị na-achọpụtala ụmụnne anyị dị iche iche, ha na-achọpụta anyị. Ọwụ ihe ọṅụ na anyị na-ahụ ụmụnne anyị, anyị amata na-awụ ụmụnne anyị. Mana ọwụ ihe ọjọọ na anyị na-eche ime identify na nwanne anyị gị saga wụrụ nwanne anyị. Asị m onye ọbụla wụ onye Igbo, unu ṅụrụ ebe a because ihe adịgo mma. Divide and rule ndị British tiri n'obodo a, ndị ọchịchị tiri n'obodo ịhụ sị onye ọbụla wụ onye Igbo, anyị gbakasara. Ewere ndị ụfọdụ je tinye na Benue, were ndị ụfọdụ je tinye na mba dị iche iche. Ihu onye Delta akpụ ya dị n'onye Abọ si ya nwanne m ka gị na-ekene ya, sị nwa onye Igbo, nwa onye Igbo ka a na-akpọ anyị. Mana gịnị ya nọ na-asụ Igbo na-ekwu, ịjụọ ya na aha ya wa aha Igbo, aha papa ya aha Igbo, aha mama ya wa aha Igbo, aha ụlọ ha wa aha Igbo, aha vileji ha wa aha Igbo, aha ụzọ niile eji enyewo ebe kehi kọmuniti ha wa aha Igbo. Asa ha wụghị ndị Igbo. Mana ọ dịcha oke mkpa ka brọda Ebuka Obi na-ekwu maka nwatakịrị nwaanyị a ọ na-ekpere ekpere. O were jụọ ya sọ onye resị ya onye Rivers, Port Harcourt. Ya jụọ ya sị ka ebe ya na Port Harcourt, ya sị ya onye Egbema. Ya jụọ ya sị ọwa onye Igbo, nwaanyị sị ya wụrụ onye Igbo. O wutere brọda Ebuka Obi nga ọ dị ukwuu. O were sị mgbe agwa m aha gịnị, nwatakịrị nwaanyị ya were gwuo ya aha ya nene. Ọ jụọ ya sị ka aha nne ya na ọsọ aha nne ya wụ Ụba. Brọda Ebuka Obi agakwa n'ihu jụọ ya sị ya ka ha na-akpa aka ha ndị na Igbo ya sọwa aka, ụkwụ ya sọ ya kpọrọ ya ahịa ole nọ na Port Harcourt na Egbema. Ya sị Eke, Orie, Afọ, Nkwọ, ya wa ahịa ndị Igbo. O were gwa ya nene so onye ọbụla kwetere n'ahịa ma na-akpa aha ọwụ onye Igbo. Nwa agbọghọbịa ahụ achọghị eme gaje nye blem, mana ọwụ ndị mụrụ ha nwa. Ndị esi Port Harcourt adịghị confused, ka m kwuo eziokwu, a na-enwe ka esi eme. Ịgba nwanne gị sọ nwanne gị, esi awụ nwanne gị, ya wụdo onye Igbo. Mana gị nọkwa na-asụ Igbo. Ọ bụ eziokwu na ị nwere ike nọ na-asụrụ mmadụ Igbo mana ọ na-anụ ọwụrụ onye Igbo. Mana ndị nke ewu ndị amụrụ n'Igbo. Agago m na Rivers gaa na eze, ịgakwa n'ebe ndị anaghị echi echichi hi, anaghị azakwa eze. Agala m n'Ikpere, agala m n'Echie, n'Igbo Echie, agala m ọtụtụ obodo dị iche iche ebe a na-azacha aha Igbo. Njụ otu onye eze otu ụbọchị si ya ka ebe junu ji so na awụrụ onye na-awụrụ ndị Igbo. Ya sị nhafọ m eme politiks, anyị wụ ndị Igbo. Mana ịjụọ ndị dịka ndị gọvanọ hịnị Wike gwara anyị mgbe ya na-eme interview si ya wụrụ onye Igbo. Etereswe ha ya Shibini, gọvanọ of a steeti amara ebe oshi. Mana ịjụọ Chibuike Amechi, ya sị ka ya wụ onye Igbo. Ịjụkwa Peter Odere, former governors, ya sị ya wụ onye Igbo. Ịbịale ndị fọmụrụ ọha na eze ndị Igbo mgbe afọ ọmụrụ ya nene gaa hụ sị ndị chekwarala ha isi na Port Harcourt dị aha wụ ndị Igbo, kwetere na ha wụ ndị Igbo. So m na-ajụ onwe m ajụjụ sị ka ihe mekwere ndị nke eji na-asị na awụrụ ndị Igbo. Enwere nwa ọjọọ. Anyị kwesịghị ịghọtakwa ụmụaka ha na kọrọ ha na-esi lekwe na ebe anyị si. Brọda Ebuka Obi were jụkwa nwa ahụ sị ka esi anyị dunu esi awa Egbema. Ya jụọ sị Egbema ka unu na Egbema ka nọ na Imo steeti adị m bandịrị ndị tụwere mesị mere na awụ ya sị ka ịhụrụ na-asụ ya ebido sụwa ha. Ọsọ aka ọtụọ vidiyo oyi were mee ndị ọhaneze ndị Igbo ka ụmụmata ma unite onye ọbụla na nwanne. Anọkwara m na wọchị mgbe a bịara ime campaign. The former governor Wike wekwere ndị Ikpere ebe ya gụrụkwa egwu bịa perekwa para ọjị na ndị eze na mee na aka inu na were nye okwukwu okwu Igbo na ọ na-asị ya n'olu Ikpere. Ana m anụ ihe ọ na-asụ karịda nke ndị Ebonyi sụrụ. Achọrọ m iyi unu sị anyị wụ nwanne, udo achịala, ma Ikpere ma ikpeghị asị agbakọ aka onye ọma mere ya akpọ ụfụfụ. United we stand and divided we fall. Ebe ọlọ sọrọ gị nọrọ iwu onye Igbo. Ebe elile mkpara aha gbuo ndị ke nọ dị na Benue gbu abịawala shiwo nwụsa ahụ iwu ndị Igbo. Ya ga onye ke nọ na Opopo, onye ke nọ na Ikpere, onye ke nọ na Echie, onye ke nọ na Agbọ, onye ke nọ na Asaba, onye ke nọ na asị m ụmụchukwu nwe mmeri, udo dịrị unu. Gbalịa ose anụ ozu ya ka oru ndị niile ndị ke
onye ọbụla nụ n'ozi iwu onye ebe ndị niile mkpara ha jụọ nna gị ọ nne gị sị gịnị mere na dị onye Igbo so ọ kọrọ gị akụkọ ka ị mara den Urichukwu anyị na Aka Igbo TV anyị ga-abịakwa ime gị ka ịmata na anyị wụ otu ka anyị nwee ike kọwaa ma geruo a sị ha na-eji eji ụwụ nwanne a na-eji enyi eji taa ụna lasị anyị wụ otu akọruo egeruo udo dịrị unu.